Viewers all over the world, I welcome you all in today's section of Philosophy and Life. We have with us an evangelist. Sir, you're highly welcome. Well done. Please introduce yourself. Yes, my names are Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'Oraifite maọbụ ịkpọọ m Akajiugo. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja n'Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. Yeah. N'ụbọchị tata ihe m na-achịkọwalụ gị bụ keep following us, keep joining us, learning from our administrations, keep sharing it. Ị nwekwara ike join anyị na our programs anyị na-eme na temple as a child of the temple or as a friend of the temple. Ị nwezi ajụjụ nwere ike ịjụ m n'anya na screen gị ga-afụ WhatsApp number ị ga-eji nweta m. WhatsApp number ị ga-eji nweta m bụ 0805 7837672 or 0805-7837672. Chat on WhatsApp. I will be of great help to you. Thank you. You're welcome once again. Yeah. Let's dive into today's question properly. Do you think secret societies really exist here in Nigeria? Yes, thank you. In Nigeria, from my previous teachings, you understand in creation, but what a man made out of that power that radiates from the supreme head, God, then is your entire business. Yes, whether they will people men of underworld, people that operate within the dark region, otherwise known as black witch. Let me put it this way. I'll try to use layman understanding for you to protest my point. Then there's other people that operate between the radiation from the light that are there. Remember, ihe niile Chukwu kere eke, o kere oke na nwunye, o kere mma kee njọ. However, ịma na ndị Nigeria bụ amụtara gbachụọ. In Nigeria, enwere other negative people. Name operate under the witches and wizards. Name operate under the Obama group. Name operate under what is called negative occult group. Yes, that one name exists. So you want to hear the two one. Man, obro the opportunity to esi ati na Nollywood ka ọ dị. Ịghọtara? Opportunity to osi wee dị na Nollywood ka ọ dị. Example, obro ihe ọ ya abụ na mmadụ bịa sị gị you would die when you are in on apathy, say, angry, money will be coming. No, it doesn't work that way. There, yes, but Enwelo, some men of underworld, they will go to Grobia, well, let's say, the dark region. Yes. And then they are paying severely. If I may pay, I'm not here in social media. You got there? But I'm much a wagon, I'm paying. Bandage in the mother jack how we go and search for maybe fame and search for maybe material things. You can have banana banoko. Manobro may well dark people, no society or job. Yes, let me put it this way. Hano. And then that in the life Hana they were doomed. Because what if Hana a match even ya? What if Hana a match even an abro? Hanolo. Na ndị mmadụ n'iyi otu married woman ha nọsị ndị a niile bụ ndị fọmụrụ ihe a na-akpọ maybe kpọọ ya brotherhood ma sisterhood ma fraternity, negative ones that are there. So what I can tell you na ndị a na-eme enwere men of negative vibration na-achọ onye dị greedy. Nke bụ eziokwu, they will not get you because no onye mmiri fụrụ okwu ya ka ọ na-eri okwu eziokwu etu a ka ọ dị. So ọ bụrụ na ị dọrọ nwa wrong truth, believe in me, we're not seeing them. But I want to exist. I exist. In details. But I want to join further questions. Thank you. Is it possible for someone's destiny to be taken or hijacked by another person? Yeah, yes. That question, the answer is yes. All the possible, but all depends when you make yourself vulnerable. I can you work on my previous lectures that man will ike ime onwe or the vulnerable to attack.
born out of greediness. Adakụwalụmụnụ na some of those things bụ mgbe ị nwere anya ukwu, ị nwere acha ukwu, nwoke ọchịchọ, ị nwere 1 mana 2 a na-agụ gị, and enwere ihe ị ga-eji wee ma those negative fraternities, negative occult groups. O nwere ihe ị ga-eji ma ha. Mma akụwara some certain things because na in ancient time a na-ekwu okwu mgbe inu. Yes, I will tell you some certain things in codes, then while some certain things in plain language. But those people that are destiny harvesters, hijackers, that are there. But don't worry, he get maha. Only with spirit of discernment, don't want some certain, don't want some certain, or they say so. Yes. So, but all those people can only manipulate you if you have long truth. Yes. And what they are people they are looking for is not wheelbarrow pushers. This is what I'm talking about. What they are looking for is people with great stars, great destiny, people that have great destinies, people that already made stars, that see those stars in your destiny. Those people are what they are looking for. Do you know that these people I'm talking about can as well see a star, maybe actress star, Brugere star? If you go to their page or whatever, followers, they have millions of followers, translate to millions of energy going towards them as admirers and followers. And that person as a star, well, the vibration of that star, he has already made polished stars. That is where they want to show. That's why you see an actress, a star, a billionaire we agree to go and buy a house of billions of naira. Me and you know that it's not money coming from the person's acting. They are ready to can even provide private jet, they can provide luxurious lifestyle to such a person. It's not as if the person that is spending that money knows that you will get that money back because the person is spending that money is a star. You're looking for that star. But you ask yourself, some of those people that are already used, giving them all this luxurious life because of their stars, most of them, once they get married, they will not even have birth. Some of them will not have children. Some of those top A-list, those ones that are benefiting from those men, these men I'm talking about, how many of them have children? They will not. Instead, some of them will go and adopt because they know the real thing that made them tick have been taken away. Those men that is investing, they will not invest in poor people that doesn't have any chances of listen. Their destiny is not even bright. They will not. Rather, they will spend that money on those people that have great destiny because they want to. They know what those men will not spend on those people, what they will not get back. Yes, they can give you any of those life. They can go to a party, open a wine of 1 million naira, 2 million naira, all those things. That is how they spend it. That is how the money comes. But usually, like I said, I wouldn't everything about my wagon, but I can tell you, those people that are doing it, by their movement, the way they give, people they give, you know that there is something they are getting in returns. I'm telling you, I can tell you, as you know what is trending on social media, people are willing to spend. And those people that are spending it, they know what they are targeting, they know what they are getting in return. Are you getting me? Have you asked yourself, why is it that those married top A-list in Nollywood, let me use Nollywood as an example, top A-list in Nollywood, why are they not buying mansions? Like somebody like President Sosoko, more like Ngozi Eze-Ana, and those are our mamas. The mama on it, and why are they not buying mansions? They will not buy. But why are they those singles, young ladies? Why are they buying those things? The whole thing is money they're making from acting. Do you know why people are spending on them? So don't make anybody don't feel like you are not working hard. You're working hard, my sister. You are working hard, my brother. But you don't know some certain things is beyond your comprehension. So don't allow anybody to make you feel sad as if you are not trying. You are trying. The most important thing is that make sure you're on your part. Then don't allow anybody to make you feel inferior. So many things are going on that you are not seeing it. Thank you. If destiny hijackers really exist, like you said, how can someone protect their own destiny?
Yeah, thank you. The thing is that that is why I'm advocating, telling you why you should always do what you're supposed to do to protect yourself. One, don't be greedy. Mmiri ada eri onye ọfọrọ ụkwụ ya anya. You ask yourself, why is it that this person I'm talking about, you that somebody is paying for your private jet to cruise around, maybe from Lagos to our or from ask yourself, go to his village, his relatives. Are there not other people that he can help, those village people that are broke and poor? Why the person want to spend such money in you because you're a star? That person that is buying houses of millions and billions of naira for you in your choices area, why is it that that money is not spending that? Do you know that that money is spending on a single person, a single lady, can actually help thousands of them in the villages? Do you know? Have you asked yourself why the person is not spending? So the person knows exactly what he's looking for and is ready to spend it on you that you're a star, because you don't understand the energy that follows you as a star, and those energy that people that are following you, millions, are supporting, contributing their energy towards love, self-love. Those self-love their followers are giving you is an energy. The person will know how to spend those money in order to recoup their instinct back. As he's spending that money, they will tell you money na water. As he's spending that money, the thing is flowing back as water. Yes, you will not know everything, but what I can tell you that you don't need all those things. So what you actually need in order to protect your destiny, don't be greedy. It's wrong truth, but being too materialistic. I'm not saying that you should not look for something good, yes, but look for something good within the confine of your destiny and your talent. Let the person help you, protect you, so that your destiny, what you are good at, maybe you are good at making hair. Let the person help you set up your where you will be fashion, maybe your salon, where you will be using that your talent to generate fund on your own. Then if you are good at art, let the person help you to give you the limelight, maybe help you to start shooting in cinema, just to give so that you earn your own money. But the person from nowhere, he just want to spend on you. Ask yourself, what are you presenting? Is it you are because of sex you are offering? I can tell you, those local village people can offer even better, sweeter one than more than you. So it's not all about this. It's all about being a star. So what I'm saying is that what you need to do, don't be greedy. Be self-contented. If for this yes, adi juafo. Onye nwere Lamborghini na-achọ Ferrari. Onye nwere na-achọ another one. And the Oyibos you keep on producing one more. Yes. So what I can tell you is that if you be self-contented, even onye nwere anyu, even onye nwere ogologo akpere. Yes. And then if the person is spending, ask the person, why is he spending this? You will not ask, because I brugo brain. So what am I saying in essence that what you will do to protect yourself, one, even onye nwere ogologo akpere. Then work hard. Let the person teach you how to fish so that you get those money yourself. But offering to give you all those roses of this world, I can tell you, is not for nothing. If you think that the person is Father Christmas, make your inquiry. Send a spy to his villages. You see the people, the needy, the people that really need that money. Then ask yourself, why is he spending on you in that manner, like money and water? Now, minus that one, what you will do to protect yourself, discover your real you. You must have a spiritual mentor that will always guide you to know that whatever they are spending on you, all the greaters are not good. To be sure that this certain people is spending on you is not what this bear with this. That is one. Two, align with your spiritual forces. Always be spiritually alert. Ofekekeji agbazu ahia. Because obrona ni obona ekwonokwo gị na-abụ na-eme ihe I kwesịrị ime. Ejiro nwa adịbe eme mgbọrọgwụ inugo ụdị inu mbụ. Ọ bụrụ na ị bụ onye na-achụkwu ihe dị n'ụzọ gị, forces so gị will not square ka e were gị mee ihe eji ofeke eme. Ịma na ndị na-asị na onye na-akpa na be dibịa ada anwụ ọnwụ ofeke. Yes. Ọ bụrụ na ịghọta how things work, ifu na onwe ka gị na forces gị esi wee dị mma, onye achọgodo ka ọ gbaa gị ọsọ ahịa, even that they are coven, that negative altar
We are actually by outside. I said, no. This is a special child. It can't. Because of no more fear. If Bologna take it to negative, I catch you will buy outside. If a Sian boomerang, yeah, Emaro. Omo follow ni maha, not into this dark world. Hey, you go to this deeper far. Hey, you go deeper. Before they find out that what they inside is something that we consume them and their families. Small time only and one, small time only and one, small time only, almost the point of no return. Have you asked yourself why the person is giving you that gold? Have you asked yourself, so what I'm asking you is that before you now jump, you totally there wrongs. Although I have said, bro, can they go to mansion name room in to quest, okay, so don't go to my middle with a coach and with a okay. He gave any more give now where your spirituality now watch your back. Kaga you may have a one wolf again. So that other watch your back. On our line with your forces. All that forces here, whenever the person wanted to use you to make her name, then I have we are no brunya get him or ha. In me battalia. No one wrote to walk we are now. Man, able of a kenkete. You see, no one here with spirituality. I can tell you. Oh, then that can area anything. So, in a me, that watch your back. Now, make he was in him. So that everyone actually manipulate your destiny or hijack your destiny. He just sugar make only an actual boss. It's here on the head. So he gave me always align. Name your rituals, he was in him. Align with your forces. Makani help with how could be. Your forces so the boy would only actually manipulate that they are covered, that they are negative altar, that they are needed woman. About their fraternity, about their brotherhood or sisterhood. Yes, all the kuzi like that. If na get to kwani, that way jiggy, or put his in a boogie. You see, I did boogie than Jayon. So when boy aboard, I see only see I now, I wouldn't catch you. Only go get one and I should not go call you do him. Kiaba. Emon, I never know the hunter can be hotter. In what idea? Money, I won't poke now. Is it what I don't really hear them? Macanesi don't really hear them, or they had draw. The money will fake. And dog Makagi do a Yanem. Dal. Since almost everyone is said to be covered by one kind of spirituality or the other, how can a person understand their own spirituality without facing any negative side effects? Yeah, thank you. The truth of the matter is that all Jack Ojade, ma. Obrona Ashen Osakesa, you are Ubagan or Juan. Now, only he was ime. He was really good knowledgeable. Only you know they could some man and you could be. If you are knowledgeable, a bro master. If you lack knowledge, you will slave. Always strive to be knowledgeable. Kegaribo feke. So he gave me on your part, bro. Libo na tinu si. Okoga na bani. Anyu fi akokonia. That is a wiseness. Wiseness, abro. Need a good expensive phone. Good expensive wig. Bone straight and everything. No dress is smart. No dress is expensive. Abro nya need bold money the smart. Smartness, you know, understand that we are in the jungle. A lot of those men, I got to for your senior men, on the street. And they ever hand over fast lane. Ever hand over fast lane. Ever hand over fast lane. So, for you, don't trust anybody with carelessness. So, what you're supposed to be doing is, one, know that you are on the street, not street again, not street. And they've been on the street, man, and then with so many danger. And there's no brother in jungle. That on a street, now when no be normal. So therefore, they can do anything humanly possible. If we may hand so I do if you have akonagi kabaro for them and watch your back. You must have your spiritualist. Yes, you only cholo. I remember when I started newly as a Catholic, I have a spiritual director. In my home, a spiritual director name was Special Reverend Father.
share my day-to-day experience with onwere ihe a na-akpọ novena mass. From time to time ọ ga na-emere m ya. From time to time ọ ga na-present m na mgbe ọbụla ọ na-achụ aja maasị, mgbe ọbụla ọ na-eme personal meditation, mgbe ọ ga na-eme personal meditation. You know why? Because na abụrụgo m like a spiritual son to yanwa. So ọnya bụzi na ndị gị ga-abụ ndị m, chi gị ga-abụ chi m. Ịfụrụ ya? Etu a ka ọ dị. Ọ bụrụ na ị chọrọ ide ude na in spiritual arena, you must make a spiritualist. I believe in onye obi gị nabatara ka ọ bụrụ ya spiritual guide. Enwere ihe dị iche na mmadụ na-alụrụ ọrụ does not mean na onye abụ ya spiritual guide. That na mmadụ bụ ya na-alụrụ ọrụ, o ya enwe onye bụ ya spiritual mentor. To the extent na ị nwere ike chat ya anytime, ị nwere ike ịkpọ ya na phone anytime, o pay gị attention. And ị mara bịa nụrụ nwa m na ihe so kwa eziokwu. Ọ bụrụ na mmadụ na scratch ya back, ị marugo na ya spiritual guide na o nwere ihe ị ga na-eji na-echukwu ya, maka na efi na-azọcha ụka adịghị ekechi ọnụ. So ọ bụrụ na ị chọrọ ka mmadụ na-enye gị special attention, ọnọdụ ka onye chọrọ ka a na-enye special lesson. So ọ bụrụ nwere ihe ị ga na-emeri obi na-adị ya mma, ọ na-epe attention. Mgbe ọbụla ị drop message you respond, mgbe ọbụla ị kpọrọ ya na phone buru phone gị. Ịghọtara ya? So mana ị ga-enwe onye ga na-enye gị that attention, so that even mgbe ahụ ihe ị na-emeri ya ga-eme mgbe ọbụla ọ bịara towards his altar na-ekpe ekpere, ọ na-akpọkọ ezumezu si ya, nekwa this my children, nekwa nwa nwoke a, nekwa nwa nwaanyị a, ihe anyị emekwa ya. So ọ ga na-use his energy, yes, as a knowing person. Ọ ga na-eji use his energy na-share gị. Ime etu anwa nnekwu si egbutu akwụ ya ma ọ ụmụ ya. Ọ bụrụ na anything egbe chọọ ịbịa iburu ụmụ ya or fight ya, etu a ka ọ ga-esi na, because ọ fụrụ as a spiritual daughter ya or spiritual son ya. He can go to war because of you. He can wage any arrow. So ọ bụrụ na gị nwa na onwe gị bụ mmadụ chọrọ ito na mmụọ, ọ ga-enwerịrị onye obi gị nabatara ga-abụ ya spiritualist. Eziokwu na ị ga na-enye ihe from time to time, mana that energy anwa o ji akọva gị, ọ na-share so many things. All the matter, because we are living in a world of competition. Thank you. Do you believe there is any charm or power that can actually extend someone's life, like Okpoma and Okwando? Yes, but they had. See, most of the times I'm trying to shed from going deeper and deeper and deeper, because I thought I'm not. Some of my followers, Kabul new people, and then now I thought as kindergarten. However, I'm no one day go to secondary school level. I'm no one day no primary. When no mahadu. But today, as spirit leads, last night I got the message that I should come a little bit deeper for some people, earnest seekers only, to grasp know what is happening. Look, and when he had a video Obama, then I wanted to do Obama no can damus, which is a wizard. How the name operate within the negative vibrations? All you can jack what the one over someone and the hammer, ne basaramus. Obuni mediri kamus be double. Before for going puna can work a siaku. Iga carry gamus, carry camus. Yes. At the end of the case, I carry camus by natural doings. And what after effect? Yes. In one case, I carry camus by and what after effect. And that method is the best and they recommend. Oga abure through natural means. Oga abure through coordinate. Oga abure through natural, keeping the natural laws. That is the one that they want after effect. Mana ijeri Okpoma bụ ihe ọpụta na na adamus. Mark what you of mark. But I joke na ngwa na mmekwu okwu for okwu in codes, but mmekwu for ihe 2 years got ya. Ke mara ebe nneje.
ọ bụrụzie na ịchọzi inwe ike chatting privately. Yes, ihe m na-achọ ka m kọwalụ gị na obodo gboo ndị Igbo na-ekwu okwu in code. O nwere ndị Igbo na-asị na akpụ mgbe ilu, ọbụta ndị Igbo ji atụ ilu asị na onye atụchara ilu wee kọwaa ma na ego eji nụta nne ya n'ala Igbo, mana asị mba, ọ bụrụ ego eji nụta nne ya, maka na nne ya ego eji nụta nne ya n'ala Igbo na nne ya bịa mụọ ya mụọ m, so na ego eji nụ ya the woman actually justify ego eji nụ ya, kama na ego eji so ya nwatakịrị bụ ihe n'ala Igbo. Ihe nkwu now, ihe m na-achọ ịkọwara gị bụ na ị kwesịrị ịma o nwere ndị darụ riri ogbugba negative vibrations. Achọghị m ịkpọwa otu afa gasị, mana ana m achọ ịkọwa ọbara uru na ụmụ masị ụfọdụ n'ime ha. Ọ bụrụ na etu ihe esi wee ma onye nọ into this ogbugba a na-ekwu maka ya, ị ga na-ama ha unless na gị na onye a paid attention to onye, draw close to that person. Most of the times from time to time is either na ha na-eje, ụfọdụ na-eje like between once or once in 3 months, 4 months, 6 months. Ha ga-asị gị na ha na-eje conference na Benin. O jee Benin, o jee Lagos, ebe a wugoro ebe dị go too obvious na Nigeria, mma akpọziri okwu afa, mana ha na-adị ejewe conference. O nwere ike oje ebe ọ nọ 3-4 days. Yes, o nwere conference ha na-adị ejebe ka wofu. Nke bụ ahụ na onye riri ogbom ihe eji wee ma ha bụ na o nwere ike ọ bụrụ old woman, nwere ike ọ bụrụ otu old man. Ndị nwe original iri ogbom a bụ ndị Igala, ndị ofe mmiri to Benin to Yoruba land, ndị Arab expert na side ya. Mana onye riri ogbom a nwere ike ọ na-aya ahụ, ịbịa visit ya si ya ndo ma dị too close to onye nwa. Ọ bụrụ na ị na-ruo ịnaba Chukwu ọgbake. Ihe a na-agwa odibo n'ala Igbo gboo, o nwere ndị nnukwu nna ha gwụrụ ajọ ụgwọ, nwoke ajụ na ọya nwa nkwechiri ọya ji ahụ asị na nwoke a na-achọ ịnwụ. Mgbe a ndị mmadụ bịara nekwacha ya ka a ga-ejikwa onye ọzọ wee nwere onwe ka ndị riri ogboma. O nwere ndị riri elu, ọ ngwa ndị riri ọkwa ndụ. Ndị a na-agwa gị ndị a nwere ike ịnọgido ndụ, ọbụkọ na ịnọ ndụ na onye ọbụla nọrọ ogologo ndụ nwere ọkwa ndụ. Ọkwa ndụ agwọ ọgwụ agwọrọ agwọ ka ntiwa mpụta a little bit open. Ịghọta ihe na-ekwu? Ọkwa ndụ agwọ ọgwụ agwọrọ agwọ, agwọcha ọgwụ a na-ekobe ya n'elu, the person will not die. O nwere ihe ọbụla ya egbuwe, ọ ya eke ike. Mana ihe ejima ndị a bụ ndị ọjọọ na-agwa ma ndị riri ogboma na ndị mere ọkwa ndụ. Ọtụtụ n'ime ha ga-ata nwunye mmadụ, ha ga-ata nwa agbọghọbịa, ha enwere nsọ. Ịghọtara ya? O nwere simple sa ihe ejima. Ihe niile ha na-eme because na o nwere ihe ya emewu ha because of ogboma na ọkwa ndụ ha mere. O nwere nsọ. Ọ sịgoro na ọwụ dibịa ma ọ bụ na ọ pastọ, ọ ga na-ata ndị nwunye mmadụ. O nwere ihe ya emewu ya. Ụdị mmadụ asị eme nwere ike sị ya ka ya n'iji eme ya were ihe tụọ ya na mmụọ, ihe ama ọfụ ijiri ya bifo mmụọ eme ya ife. Ụfọdụ esi na ndị jere mee ndawido, ọ bụrụ ndawido ihe awụ ogboma ka o riri ajọ ogboma ma ọ bụ na o mere ọkwa ndụ. Mana ihe ga-eji mazi ka nkwa ihe ga-eji ma ndị a nwere ike ya gide ahụ. O nwere ike o ruo 100 years, nwere ike onye rukwara nkwa ike ma eru na dipendent, maka na Chukwu na-enye ndụ si n'aka Chukwu. Maka na n'osakịsa ruo ogwụgbe gịnị ọjụ anụ. O nwere ike ihe ọ ya eme ewu o mechaa data na-eje kobe data ọkwa ndụ a n'elu, a na-ekobe ya n'elu. O kobe ya n'elu, ọma nwụnata anwụ, ọ ya chaa ọba ụsụ ọba, ọ ya chaa ọtụba. Ihe ụfọdụ na-eme ewu o je chọba nwa ya ahụ ọ laikiri ka ọ ya asị ọwụ na ọ dịka eke dịka agwọ ya ji ekotuo ihe dị etu a n'elu. O kotuo ihe a metụ ha na anọ nwụrụ. Ụfọdụ n'ime ha na ihe eji amafa na ndị a riri ọkwa ndụ abụ o nwere ebe ọ ya ayaba ahụ ya ruo ahụ, ọ bụrụ na ọnwụ, maka na ọnwụ egbughị ya na mmụọ ngwọ ihe ọ dị ebe awa ọgwụ ji ya. O nwere ike na-elezi ele mana ọ ga na-ekwu ma ọ ka dị ndụ. O nwere ike ahụ ya, o nwere ike ọnya ma ọ ha ya dịcha. Ọtụtụ ndị mere oke ụkanga na-enwe ya, ụfọdụ ndị igwe na-enwekwa ya. O nwere ike ịnọgido ndụ emekwa etu ọgbakwa onwe. O dere onwe ego ọ ya emezie na nke ahazigbo o mee ya ihe ọ ga-emezi iwu onye nke ya mmadụgo na nwoke apụgo.
nwere ike na ozi ọma na-erizi nri for maybe for days, weeks, or but ọ ka dị ndụ ibi ọ na-eku ume ụfọdụ nwere ka na-ekwu okwu. So onye ahụ ọ gwaziri ihe a n'aka bụ onye ga-ama na nwoke anagokwa ihe ọ na-emezi ihe izi anyị dana na o nwere onye o ji wee nwekwa onwe ya bounce kwa back mana ọ dị ndị a na-awolu ta ndị be ha manụ ebido mewe ya avoid ụdị ọgwụ nwe ndị gwara ahụ dị ajọ ọgwụ enwere ike ịnụgo ụdị story before. So ihe onye emezi onye manya nwa ya amadugo ebe ahụ o debere data ọkwa ndụ oje kotuo ya debe ya narị etu ọgwụrụ ama na ụfọdụ ime na ama ọnọdụ ha ajọ ọgwụ ihe a bụrụkwa Igbo spirituality. Yes, mana ana m achọ ịgwa ụnụ ọtụtụ ndị a niile ị na-afụ na-eje ka ọketi dụsis na-asụ Igbo spirituality. Ihe ahụ ụfọdụ ihe ndị otu dị iche iche. O nwere ụfọdụ ndị dibịa ihe eje na be ha fụcha stickers ma ọ bụ symbol of otu ha nọsi n'ime ihe a otu a ha nọ n'ime dịrị onwe ya iche mgbe o riri eri na brotherhood ọrụ na sisterhood ọrụ dịrị onwe ya iche. Ọ bụrụ onye nwa Igbo spirituality and na that brotherhood ha na sisterhood ha na-anọ si na fraternity ha na-anọ ndị pastọ na-esokwa anya ya mana pastọ nwere ike ma ihe dispose na ihe symbol ya mana ọ na ya ihe ọ na-achọ ofe mana ife a na-eme maka onwe oge ọ ya eluo mmụọ anwa nọ na brotherhood a ga-eji aka ewe mmadụ na-eme ihe ọ na-eme. So zere ihe abụrụ ọdịnala Igbo. Yes, ihe abụghị ụfọdụ ndị mana mmụọ karịrị mmadụ maka na oge ọbụla maka ihe na-emewo na datin na-enye ha over confidence. O nwere ike onye na-emesi ọfụgoro nwunye mmadụ ọdakpọ ọfụ ihe ọbụla ọ na-eme na onwere ihe mmadụ ga-eme ọ na-eme nta na-eme imo na onwere ihe mmadụ ga-eme mana ọ na-emezi datin ahụ mana otu ụbọchị ịma na ụsakọsara ihe ogwu Eze-Ana o nwere ụbọchị ọ ya emegidozie ọdanye n'aka onye anakwutoro a na ya egbu ya ọ natural forces. O nwere ụbọchị ọ ya bụ na mmadụ si na ya na-eke ike were ebe ihe ekere ike onye ji ogwu jide ọfọ onye ka ji wee sị na ọdịnala Igbo is all about symbol of jide ọfọ jide ogo kwụba aka gị ọtọ. Onye a na-eme na ọ na-emeka na oriri ogbo ma ọ na o nwere ọkwa ndụ mmiri na-eme ihe niile ahụ jidere ya ọfụ na-asara ya aka enu na-asị na o nwerekwa ebe isi mejọ onye a enu na ya na-enekwa ananene ụmụ mmụọ nene ife a ka a ga-emegide ọfọ na ogwu ka ya eji gbuwe ya ka ọ ga-eji wee ọnwụ ihe ihere ọnya bụrụ ọgwụju ọnwụ ime ihere ahụ na nwere ike ọ dozie ọtụ ọ dịzie ndụ na-agba ikpuru ịnụbara ụdị aka mbụ ọ dịbazie etu ndị mmanya onye mmụọ ya masị na o nwere ihe o kobere n'elu ejekotuwe mana ịhapụ ya ọ ga na-ekuru onwe ya ume ọtọfiz onye nwụ. Ihe niile abụ ajọ ọgwụ yụtara ya ajọ ọgwụ adụrọ mma ịbata be mmadụ dụrọ mma ịbata n'ezinụlọ mana ụfọdụ mere ka e wee kee ọkanga a na-eme nke a sị na ndị na nwunye mmadụ abụrụ onye ọjọọ sị gịnị ọfụ nwunye mmadụ ọta ha maka nwere ihe a ya eme ya maka na ajọ ọgwụ ahụ na ogbom ahụ o riri na ọkwa ndị ahụ mere ya ofido na ya akarịgo ihe a na-eme mana otu ụbọchị one day ọzọ ya ụkwụ na nke onye mmụọ du from okike one day ma okike ogo maka iwu nwere tọrọ. So ọ bụrụ na mmadụ na-asị gị ka ije ejewe ebe nwa ka ijewe Abakaliki ma ọ ka ijewe obodo nwa ma ọ ijewe ebe nwa ka eje gwọ ọrụ ọkwa ndụ ma ọ ka eje gwọ ọrụ nwunye na ka ije baa okpukpa ihe ọbụla a na-aba baa ya sị na iru ebe ahụ na-enwere ọta iru a na-aba awụ na kpọrọ ya praise kpọrọ ya grandmaster kpọrọ ya master disease from it will not help you. O nwere level iyi elu ịghọta ihe m na-agwa gị ị nwere ike ịka bụrụ novitiate na ihe na-eto a iche na ihe aka ilu na maka na ya akụwasịrị gị ọfụma bụrụ ose na-akụwasịrị ya ihe ọ bụla ọ ga-abụ ilu abụrụ ihe ọdịnala yes ụfọdụ nwere ike isi ọdịnala na-aba mmụọ abụrụ ihe abụrụ onye ma bụ ọ bụrụ this occult practice na-egwa maka ya ịba mmụọ a na-ekwu were etu ọ bụrụ mgbe anyị na-adụrụ ụmụazị anyị mara mmọnwụ asị na iji ema mmọnwụ ma ọ na-ịbụ onye ihe baa mmọnwụ ayaka ma ọ gbasu mmọnwụ abalị ihe dị na ahụ normal process eji eme nke enwere ntị mana ọ bụrụ na ndị a na-agwa maka ya bụ ndị ọ na-abụ iru oyi na-asị na-enishieti gị ịghọtara ya
nche tie ga si na onye abụrụ ibiri zo ya onye ọ napụta na agba awụrụ ya si na onye abala yi. Don't because of ihe ọbụla. Is all as a pleasant spirit. That's why I'm giving you this message. But the choice is still yours. But malo na that is not ọdịnala Igbo. Ọdịnala Igbo bụ kwụba aka gị ọtọ. Ihe ọbụla ga-eme gị enye gị confidence. Gị na-attain ha isi wee fụ na onwere ihe na-eme na nke nọ na ya, na nke emere gị initiate na ya, na nke eje na Benin ma ọ jee Lagos je mere gị ibere gị iburu odogwu na ya ata nwunye mmadụ. Ụbọchị ụfọdụ gụwa ogwumaka na ga-eriri ogwumaka ụsaka ụsa rie ogwumaka na ya ajụrụ ya, maka na ị ga-adọgide wee daa n'aka onye bụ haya bin, onye bịa wute mmụọ dị elu ije taa nwunye iwee mara na ekwere na ọ na-eme. Ụbọchị amụrụ ike na mba ka amụrụ ibia, mana ha ga-enye false confidence ka iwee kwenye na ịkarịgo odogwu, maka na ị na-eme ịnọ every 3 months every 4 months na-rie ga-eme ihe na-ewepụta ihe anyị na-eme uche nke gị iche na nwere ihe ị na-eme. Mana ana na-achọ ịgwa gị ịbụrụ na onye ọdịnala chọọ ime ọdịnala nwere ike ọbụla karịrị ike ọdịnala. I have seen it all. Mana ọ na ọdịnala ya akwụba aka gị ọtọ gị na mmadụ gbaa n'oke isi na ka ije megide mmadụ were oke ana maka ihe na ị nwere ike ka ị bụrụ onye aje kpọchie ka ime ya intimidate imekwana ya. Ezigbo onye ọdịnala adị achọ okwu, maka na enu na ana ya agbara gị aka ebe ịmara oke ana gị na mmadụ dewe ya. Ịkpachara na aja kpụrụ mmadụ na ịkarịrị ya ka ịkpọchie ka ime ya akaja ime na ya. Ị bụrụ nwunye onye ọdịnala sụọrọ nwunye mmadụ, sụọrọ ihe ọbụla bụ ana na-asọ nsọ, iwe na ihe ọbụla abụrụ nke gị. Ọsọ n'ime ụzọ dị etu a ka ị ga-eji jide ọfọ jide ogu. Enu na ana ewe na-agbara ya aka ebe na onye a na nwekwa onye o mejọrọ. Mana ihe ebe ọ na ipe attention to onye ọra gị na-eme ka ị ga-ama ha ada ezo ezo etu ha si eme ihe egosi gị na ọ na-eme na ụdị na nwere ihe na-eme ọ bikọs ọ bụ ya nwa mpampịa ihe ahụ ọ dị nọrọ na ya. Mana otu ụbọchị ọ baa n'akụkọ. So gịnị ka m na-ekwu mgbe ọ chọba way out? Gịnị ka m na-ekwu maka ya? Pay attention. What's your honest advice to people who get involved with Ajog or secret cult? Yes, my advice I will tell you is that know that belonging to any negative fraternity, Ogboma people, witches and wizards, but I can tell you, without fear of anybody, that the present set of spiritualists we have now, I can tell you, 50% of them, if not more, belongs to one fraternity, Ogboma group, this one and this one, thinking that the Hageji way he has here their calling. Don't allow these people that doesn't understand how things work to deceive you. Obroni nwere okpok. Igwe na ka mmadụ sị gị ije belong otu nka, ije banye na nka ha na form gas, especially in Africa ka ọ jọgburu onwe ya. Ka iwe enhance ya calling. Ka ọ ga-abụ ị na-arụ ọrụ na-aga. My brother, my sister, a na-achị gbawa ọsọ ahịa. Calling ka ọ bụrụ na akpọrọ ọrụ, ihe ị niile bụ nsọ. Nsọ chi gị, nsọ agwụ, nsọ ana, debe nsọ a. Ị na-ekwubi okwu ọ ga na-ele. Marakwa na ọ bụrụ iwu na mmadụ 100 bịa na be gị rụchara mmadụ 100 ahụ ọrụ na 100 ahụ ga-enweta testimony at the same time. Ọ bụrụ iwu. Mana ọ bụrụ inwe success rate of 70/100, you are doing well. When Jesus was here on earth, ọ bụrụ mmadụ niile ka ọ gwọrọ. Ọ bụrụ na Mbaka gwọrọ mmadụ niile bịara na adoration, amenwezo onye nwere problem na. So ya na-achị kụwara gị bụ na o nwere onye ga-abịa na be gị, mana ọ bụrụ ọgụnwa ka ebiri ga-asụpụta ya, mana o nwere ike ọ bụrụ na ọgụnwa ga-enyere ya aka to some certain level, mana onye ga-crown ya it all ga-abụ another person. Ọ dị possible. So ihe dị mkpa bụ ịgaịdị mmadụ. So ikwe na ka edube gị, especially a na-eji ihe deceive young people nwere calling. O nwere ike onye wụsị n'ọlụ gị maọbụ n'ọlụ gị ọ sị gị na-emesịa na a ga-eme gị initiate nwa na ọ ga-eje ebe ka na ya bank nwa bank nwa uche gị dịkwa ya. All the people I have ever trained will attest to it. Enwere m anything ọbụla ebe sị gị banye nke a ma ọ gị banye. No.
ihe niile mma akụwara gị oge taa bụ debe nsọ bụ ya ike because o nwere nsọ ị ga-awụ ị na-edebe nsọ gị chi gị na mmụọ nsọ gị ndị kpọrọ gị ọrụ anọrọ ọrụ ha nọrọ with you iwe na-eme impact iwe na-egro mana ọ bụrụ na ime ihe a ha si ga-eme na-abụ nsọ chi gị na nsọ agwụ gị ha agbakọdo gị azụ ị na-arụzi ọrụ ọma aga gbaa gị chọbazie external power ị ga-ejezi je baa ma ọ ihe eje bute ka ego wee meze boom ma ọ bụ ka ebere da boom ọ bụrụ material things is it material things ka eji measure success ihe eji measure success bụ how many people have you really saved, how many people can able enjoy give to them, how many people can you save truly honestly. Bro maka ego bro how your compound look like, bro how many mansions in well ma the kind of motor ị na-anya bro ihe na bro ihe na bụ woman's desire adị agwụ ọgwụ ya eji aga dị self contented n'ihe nwa. So don't allow anybody to take you to any place si na ọ na-aka o eje tinye n'otu nwa ka iwe ihe ọrụ wee gaba ọkwa ọsọ ha ka a na-achọ ịgba gị for their own selfish gain. Mee ihe akara aka gị kwuru ihe ọ bụla ezumezugo medebelụ leave it like that maka etu obi ka a ṅụrụ edere gị maka etu obi ka a ṅụrụ edere gị ka ị ghara ibe akwa nderi maka na o nwere ka ị ga-esi wee mee ifunu ya eje banye n'ihe nwere ike ịka ọsụ gị dị pesin ahụ ịfụkarịchara n'anya mgbe a ga-ebido ibe akwa ihe m nwere isi gị bụ ndo ọ bụrụ na mbụ onye bụ onye mma mbịakwa be gị na nụrụ na iluzoro ya love one asị gị sorry I turn my back and go because na azụburu onwe eti n'ọnụ agụ ihe onye ka ya ajụ ihe mere ndị ya ihe igbute n'ọja gị na-eme n'ọnụ gị mma asị gị ndo ma ọ bụrụ na mụ na gị riletrị ma ọ bụ na m kwesịrị na m maara gị bụrụ onye mma asị mgbe asị gị ndo na nnụkwara ihe mere sorry I turn my back maka na ọgwụ nwere aka mee onwe gị ihe igbute n'ọja gị na-eme n'ọnụ gị. A word is enough for the wise. I think na m etu agaghị m akụ ebe nsogbu etu ị ga-esi ghọta ebe m na-eje ọdịnala Igbo akarịrị imedochi gị na mmụọ nsọ chi gị and is enough. Thank you. Viewers all over the world, we have come to an end on today's edition of Philosophy and Life. If you have any question based on today's teaching, you can drop it on the comment section or DM Eze-Ana with the WhatsApp number showing on your screen. For more inquiries, deep consultation, you can as well DM him with that same number. It's nice having you here today. Yeah, thank you, Mr. Moderator. Thanks for your time. Before we go, any advice for our viewers? Yeah, viewers all over the world, I will advise you to desist from any negative vibrations, any negative view to obuna. You obuna genye gị nsogbu na ndụ a itinye n'aka na ya. Maka aṅụrị gị, ihe dị mkpa bụ discover your destiny. Mee ihe kwesịrị ime, align with your forces. Ihe ọbụla bụ ihe akara aka gị kwuru ga-abịara gị with or without. So pay attention itikwa n'aka n'ihe ọjọọ ka ị ghara ibe akwa nderi ka ị ghara ibute ihe ọbụla ga-enye nsogbu na ndụ a ma ọ bụ ibicha ndụ a ma ọ bụ n'ezinụlọ gị. Allow your destiny ka chi gị ka onye ga-awele si na chi gị ka aṅụrị wee dịrị gị ka ị na-esonyere anyị na-emetụ aka na share button na-agwa ndị mmadụ gbasara administration. WhatsApp nọmba ị ga-eji nweta mbụ 0805 7837672. Now let us pray. Ekwere m na Chineke, ekwere m na ọ dị ihe si n'ime ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwuo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessing of Chukwu oke pụrụ ime ihe be with you all. May Chukwu nke Africa bless you all now and forevermore. Ya gazie, udo dịrị unu.